Okay, sir. Nne, keka ime? Adị m mma, sir. Daalụ. Yes, sir. Gịnị bụ afa gị? Afa m bụ Sefia Ali. Sefia Ali. Ee, Ị bụ onye ebe? Abụ m onye Sokoto. Sokoto Steeti. Ee, Tangaza Local Government. Ee. Kedu ebe anyị nọ na-akpa nkata anụ a? Anyị nọ na Kilimanjaro. Ya na Enugu. Otigba Garden. Ee. Ee. Otigba Junction, sir. Otigba Junction. Ee. Ebe a kịta bụ Otigba. Ee. Ok. Ọ dị mma. Afụ m ebe ị na-asụ Igbo na-atụ ma inu. So, nwesị ka mmalụ. Ezi arọ ole ka ibigo n'Enugu? Anọzigo m 25 years ebe. 25 years. Ị bịara obodo a mgbe ị dị na nwata? Ee, mgbe m bịara, adị m 12 years ebe a. Ok. Ị na-asụkwa Igbo, na-asụ ya ofụma o. Ọ ya o kwesịrị ịbụ na ebe onye nọ ka ọ na-aghọchi. Ọkwa na ebe onye nọkọ na-awachi. Ee, ebe m- Ee. Yes, sir. Kedu onwelu business ị na-eme? Ee, anyị na-eme business n'Otigba ebe anyị na-elebu Indomie mgbe gburugburu mebiziri place. Gburugburu emechie ya? Ee. Ewo. Shiwezie nri na-eburu ụmụaka m ha na-ebugharị ya na New Haven. Ok. Ụmụaka anyị na-ebugharị ya na New Haven. Na-ebugharị ya na New Haven. Ok. Mana business na-agakwa ofụma, ọkụ ya? Ee, anyị na-eme ike ya, Jehova na-emekwa ike ya. Ebe anyị na-eletewa ihe anyị na-eri. Ekele dị Chineke. Ok. Kedu ka isikwanụ wee fụ obodo anyị nọ now? Ịma ndị side bụ unu, like ndị ugwu Hausa, na oge ụfọdụ ha na-atụ egwu maka ịgbadata n'Igbo bịa bili, mana ndị be anyị na-anaba ugwu Hausa bie for arọ one ma one. Kedu ife bụ experience gị since iji wee nọrọ ebe a? Since m ji nọrọ ebe a, anọkwa m ọfụma ebe a. Even say the house m bi, the man name allowance, anyị ada akwụdo ụgwọ ụlọ. Eziokwu. Tell you, Jeff. Ee. O nyere anyị ebe ahụ, o jesi nyere anyị aka, anyị ada akwụ ụgwọ ụlọ. Anyị nọ free. Ọ bịa dị sometime, instead anyị nwa inye ego, ya nwa adachiri anyị obere ego. Ewo. Ọ na-emekwa ike. Na New Haven ebe a? Mba, n'Otigba, azụ Otigba Garden. Ah. Ee. Ok, Otigba Garden ebe a Ee, amakakwa. azụ ebe ahụ. Ee. Ihe achị mere oke dịgasị. Azụ ebe ahụ. So the man na-emekwa ike ya. Ndị niile mụ na ha na-emekwa, ha na-emekwa ike ya, ha na-ehepụkwa anyị. Ewo. So anyị nwere nsogbu ebe. Ya ndị Igbo adịghị enwere ka fa si eme gị Mba, ife ha ọjọọ na-emegide nụ. m cha cha cha, ha na-ehepụkwa m. Ha na-enyekwara m aka more than self. Ewo. Ọ dị mma. Ụmụ one ka ị mụtago? Ah, ụkwa m ri na amụ m 11. I born 11. Na 12 I born, one die, but 11 nọ ndụ kịta. Eziokwu. 11 children. Ke maka di gị? Di m bụbụrụ retired soja, mana ọ nọzi Abuja kịta na manage. Ọ sị bụ ka anyị gaa ebe ahụ na ọga nwụrụ m. Ee, ị natakwa ebe a n'ọlụ onwe gị. So ọ na-otu obere, ọ bịakwa ebe a bịa fụ anyị. Ka esi nwere ozi ị ga-ezinwu, like ndị ugwu Hausa bụ unu na-atụ egwu a n'Igbo nwee isi ga-agwa M mfa? na-ada agwakwa fa na ebe a dịkwa good. Even ma be anyị ruo ma ndị na-ebe ahụ na-akọtakwara ya ebe mụ nwa nọ, for me o, Eh. it's good for me, no problem. Ọ dị. Wahala na ndị Igbo na ebe a na-enyekwara m aka azụrụ m ụmụaka. Ewo. Lụta m afa gị ọzọ. Afa m ahụ bụ Sefia Ali. Sefia Ali. Daalụ rinne. O jisikwa ike o. Ee.